Dịka nwata nwa agbọghọ ị bụ, sọsọ ụmụ nwoke ndị nugolu nwaanyị jide nwa bụ ife na-abịa n'ụzọ gị. Otu a ka ọ dị gị nwa bụ nwata nwoke na-anụbeghị nwaanyị, sọsọ ụmụ nwaanyị ndị nugolu di jide nwa na ezinụlọ ha bụ ife na-abịa n'ụzọ gị. Otego ijegharịbakwana na ọgba gị ghara. Kedu ife butere ụdị ọnọdụ a n'ime ndụ gị? Ya bụ, ife ọbụla bịara n'ụzọ gị, ọ bụrụ na ha anụgo di maọbụ na ha anụgo nwaanyị jide nwa, ya bụ ife wee na-eri gị nri n'ahụ. Ya ka m bịara ka m kọọlụ gị n'ụbọchị taa ife butere ya bụ ife. Ama m na ọtụtụ ndị ga-asị nọọ ajọ akparamagwa gị bụ ife na-ebute ya bụ ife, mana n'ime onwe gị na-enechago onwe gị, fụ na onwe ha ajọ akparamagwa dị n'ime gị. Ọ bụrụ sọsọ niile nechego onwe gị, ndị gbalụgo okirikiri enenechagokwanụ gị, si n'eziokwu eziokwu na onwekwana ajọ akparamagwa fafụrụ nwere ike ide ebutere gị ụdị ọnọdụ a, ya bụ ife wee bụrụ ife mgbagwoju anya nyelu gị. Ya ka m bịara ka m kọọlụ gị n'ụbọchị taa, ma gwakwa gị ụzọ ị ga-esi wee tọpụ onwe gị na ya bụ agbụ. Tupu anyị agaba n'ihu, ada ndị gboo bụ afa ma eji m mmiri na okwu ọnụ ife dịka chisikee ya weru na-azọ ndụ. Nyere m aka tụsaa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu ma tụsaalụ m ozi a. Ofu ife nwere ike ibute elu gị ya bụ ụdị ọnọdụ bụ n'ime ndụ gị nke iji bụrụ nwata nwoke na-anụbeghị nwaanyị maọbụ nke iji bụrụ nwata nwaanyị na-anụbeghị di, mana kwada ọ bụrụ ife na-emeso ofu ugboro, kwada mgbe ọbụla nwoke bịara n'ụzọ gị dịka nwata nwa agbọghọ, ọ bụrụ na ya bụ nwoke ejidego nwaanyị mụtachaa nwa. Otu a ka ọ dịkwa gị nwa bụ nwata nwoke, ọ bụrụ na nwaanyị bịa n'ụzọ gị, kwada ejidego nwoke n'ụlọ mụtachaa nwa. Kaba ahụ ji enyocha onwe gị, maka ife na-ebute ya bụ di mmụọ maọbụ nwunye mmụọ, ya nke ndị oyibo kpọrọ spiritual wife na spiritual husband. Ife ọ ga na-edutere gị n'ụzọ gị bụ maka na ya bụ di mmụọ gị maọbụ nwunye mmụọ gị na-enwe anya ukwu ka mmadụ ọzọ ghara ịbịa kpọghalụ gị n'aka ya. Ife ọ ga na-edute na ọ ga-agba mbọ na-etinyelu gị aka na ogheri ndị nugolu di na aka na ogheri ndị nugolu nwaanyị. Mbọsị ọbụla onye na-anụbeghị nwaanyị maọbụ onye na-anụbeghị di ya abịa n'ụzọ gị, ọ bụrụ onye nkakwu, ọ bụrụ onye aṅụrụma, ọ bụrụ onye ejighị ndụ ya wee kpọrọ ife, nke kacha nke bụ na ị na-achụdo onye ahụ ọsọ, onye ahụ a na-adakawi adakawi. Enwere ọtụtụ, ọbụrụkwa sọ di mmụọ, enwere ọtụtụ ife, mana nke kachasị nke nwere ike ibutere gị ya bụ di mmụọ maọbụ nwunye mmụọ. Ọ ga-achịrị aka na ogheri ndị nugolu nwaanyị na aka na ogheri ndị nugolu di chịta n'ebe ị nọ. Mbọsị onye na-anụbeghị di maọbụ onye na-anụbeghị nwaanyị ga-abịa n'ebe ị nọ, ọ kakwazieli mma na ka a sịkwazieli na ọ dịkwazi ka ya sị nọ ndị anụgolu di na ndị anụgolu nwaanyị bụkwazi ife ka mma. Nke abụọ, ọ bụrụ sọ di mmụọ na nwunye mmụọ, enwere nke a na-akpọ di ana maọbụ nwunye ana. Ime ife nke a pụtara, ọ bụrụ na ụwa gị mbụ gara aga na onye gị na ya na-abụ nụkọrọ di na nwunye, na enwere ọtụtụ ụdị ịfụnanya siri ike dị n'etiti gị na ya na-abụ, nke bụ na ụnụ gbalụ ndụ n'oge gara aga, ọ bụrụ na ife ahụ gbasara agbamndụ ahụ ụnụ gbalụ n'oge gara aga n'ụwa mbụ ụnụ, na ọ bụrụ na emebighị ya, ị marụ na ife ọ ga na-edutelu gị bụ sọọsọ ndị aka na ogheri ndị nugolu nwaanyị na ndị nugolu di, maka na ọ ya ha achọ ka mmadụ ọzọ napụ gị n'aka ya, kewaa gị na ya na-abụ. Ya bụ, ọ ga-akalụ gị mma na iji eme ife gbasara ya bụ di ana gị maọbụ nwunye ana gị. Ife ọzọ nwekwara ike ibute ibutere gị ụdị ọnọdụ a bụ iyi aṅụrụ aṅụ, iyi ụwa gị maọbụ iyi so onye ụwa gị maọbụ iyi ngụnwa ghọtara site n'akpụ ọkala ete. Enwere ndị ṅụrụ iyi na fabia ụwa nke a ha nọ na ya na-enwere ife jikọ ọrụ ha na nwoke maọbụ na enwere ife jikọ ọrụ ha na nwaanyị, maọbụ ha ṅụọ iyi nọọ nwoke nubugolu nwaanyị maọbụ nọọ nwaanyị nubugolu di ka ha ga ya ọ ga-adabalụ ya na ya na-abụ. Ọ kalụ gị mma na ijeru jụọ ese ka ị mara ụdị iyi ụwa ịṅụtalụ. Ife ọzọ nwekwara ike ibute elu gị ya bụ ụdị ọnọdụ bụ ife emere eme, ife mmadụ merụ n'isi gị bụ ife ọjọọ na ịma mbanata uru na ọma ndụnata ndụ fụ gị ka ị balụ n'aka mmadụ nọọsọ nsọ ndị kama nọọsọsọ ndị nugolu di maọbụ ndị nụrụ nwaanyị. Ya bụ aka na ogheri na ajọ ife emerụ n'isi gị ga-ejezi edutere gị aka na ogheri ndị nugolu di maọbụ ndị nugolu nwaanyị. Ife ọzọ nwekwaziri ike imechachi ya bụ akparamagwa, ka isi debe onwe gị. Otu isi debe onwe gị ya ebute ụdị ndị ga na-abịa n'ụzọ gị. Kedu ka ị ga-esi wee tọhapụ onwe gị n'ife a? Nke mbụ, jụọ ese malụ nke bụ nke gị. Site na ese ahụ ị jụrụ ga-egosi ụdị ntọhapụ n'agbụ, maka na ha niile abụghị ofu ntọhapụ n'agbụ ka ha nwee. Ada ndị gboo bụ afa m. Nyere maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyekwu na ngalaba okwu. Ka emesịanụ, ka ọ dịlụ onye ọbụla na mma. Udo dị ilu mmadụ niile. Daalụnụ.